anyị na-ata na mụta enwere ibe mere nji wee gwa Jpac nya jee privately ka anya na nwanne ya nwaanyị setụlụ and ibe mere nji wee gwa ya datị na abụrụ ibe ọzọ bụla onwe mbọsị nọ somebody voice record mana that voice record onye atụlụ m atụnya in a way na nklik chenye gechenye once ngharịzi azụ ka nje screen record onye ma ọ ka save onye o disappear onwe ka esi eme the thing na WhatsApp auto the voice record njezie ka click that voice record nya click that voice record I can only listen to it once and then listen takwala to it o disappear and even on that voice record is the voice of Jpac and a concrete evidence of one of the accusation against him. Again, the voice record get here. When not yazu, even I get me to find and give funny ya with vital information. Not yes yazu can je nya. Mbudazia my kedumavia, Mbudazia my phone, can't easy screen record. Can't easy that screen record na not yet na WhatsApp. Or one of the voice app go. Or one of the voice app go. Or wutem. Power the number, no picking. Chat one the number, no reply. He will wear mfuno onya actually onya intentionally did what he or she did. Where will you delete that number? Man, that voice record ungelo. That voice ngelo voice Jpac. Atwa that voice record na problem ya de. Oblock na WhatsApp. Obu na obere aka ma akpu ya. Si anna m nekwe. Mana ama m na mkpọ o ye feel no ndị nke ọzọ zim. No onye nke ọzọ zim. Mana ife an na-ekwu is based on ihe nji ntị m nụ. Jpac ya, au na atwa that voice online, you cannot deny it. Ikwuwala ọnụ there. Ikwuwala ọnụ there. This is one of the highest mistakes you may go in life. Oh na mma aka me wete phone record o kan na get that na watara m n'uche. Oka o by na ị na-akọ ihe na-akọ online na agbalugodu m nke atụlụ m nnụchata gbele inugodu just one. Mana amara m what to do. Mana advice nye ka m enyekwe. Go privately and settle this matter. Makana etu anyị si gbachigide nkịtị drop voice record nke drop yesterday night. O gosi na inwebu the record before. Mana ị drop nya yesterday night. Etu a ka onye nke ọzọ gịnị a na-akali mbụ eze oyi nwaanyị gịnị a na-akali na outside the country. Etu a ka o nwekwa ike isi nwegasịa. Etu a ka some of your enemies nwekwa ike isi nwegasịa voice record or details of your conversation with them. But one them ebidozie towards all those things online. Keduzi onye ya affect. Okeke tuo kafa tuo konkwa tuo anato kasi n'isi ofu onye. Kedu onye ya affect. Odero mamala amalu no n'obodo awu Nigeria. Ka ị na-eje ọrụ niile ị na-eje iji enweta ego. Contact inwe ewu n'obodo a ka contact ya dị. All this contact we na-eme iji eje ọrụ a survive in this country. Welu maka that contact. Welu maka those men no dey mention. Welu maka ndị enwe ike ndị aka ya akpọgasị afa destroy gasịarị your relationship with so many other persons. Welu maka ba end ya this saga now. Ndị a na advise gị continue this saga. My brother, enwe ike ọ bụrụ ba afụrọgụ n'anya. Enwe ike ba afụrọgụ n'anya. Dimkpa mmadụ dị ka ị nwere responsibility. Ị chọzịa ka ijili aka ya sat of everything. Ebe ọ na nwere ndị na-achọ ka bring ya peace between you and your former madam or your madam, between you and her gị nwa ma ihe gị na na-eje. Emalia. People will no longer trust you with their secrets or their details. They will not be comfortable being around you because you forgo your character. The same thing that people are here will see comfortable with being around Ogechi Njaka. They can't give them her secret.
because if I go na gini ya fall out or tasa ta mmọnwụ piasa online. So the best thing you should do bụ ihe a na-ekwu okwu ebe o nwere ihe nnatụ gwaghe enene video nnatụ gwaghe wee gwaghe si butuo disi mmụọ eji aga na ọ bụrụ ka esi eme ifụrụ na involve many men then see man global enwe dị nsogbu ụfọdụ oge mgbadata ọka ana m afụ see man ọ na-agala onwe na Regina ebe ọ na-alụ company ya na-azụ Roban na-azụ Central Bank nwoke a na-agala onwe ya very simple man n'elu bebi ọkụ a very simple man dị too focused at his business na akwa ọkụ igwe mmadụ niile ma na akwa wụ na ụmụazị ka o bido mebe ihe ọgwụ na-ese n'ife anya ụba nwụrụ anwụ n'ọlụ onwe ya ọ bụrụ na ọ nọ ndụ this kind thing aya na-eme ọ bụrụ na ọ nọ ndụ this kind thing aya na-eme mana na enyi enu na-emekọtakokwu kpọbata onye nwụrụ anwụ na ya ọsaga na nkịtị na-abụ mana onye na-amụ onye nwụrụ anwụ amụ ji onye nwụrụ anwụ eme kọntentị ekwu emo onye malụkwa amalụ na ọnwụ ka dị na onye ọbụla ya anwụcha anwụ ebe m bịara ikwu. This might be my last video concerning this issue. Onye agwalukwu agwakwu ya ọzọ mana ibe nchọfu ịnụ na ntị bụ ka ị kpọrọ akwa asị Jpac gị jee ka ị mara ibe gị na madam iji ka all of us know na onwe mgbe gị na ya wụ 5 and 6 ọ gị nwapụta asị na ịkpọnụrụ Ogechi na gị na ya nara akpa ka ebe ị na-akpọrọ nwaanyị ngwa ngada anyụ amịrị ka ebe ị na-akpọrọ ya ka ebe iji eme ya nwa mechie gosi miss call na chat gị na ya na WhatsApp with your number and your picture there. We confirmed know your number. So I don't see a reason why you allow this woman to tarnish your image here in Nigeria. Then one alone na video game one no here na agbagharị hit ya name na season na ka achọrọ damage iri na nkịtị na abụ. Or not use your number 6. Get an educated lawyer or advisor. Call advice here on what to do concerning this matter. It must not be Igbo Credo that will advise you. When I get someone to advise you. Thank you so much. Maka ndị na-asị na nkwụnyelụ ndị nwere ndị nkwụnyelụ. Even na-ekwudebe wụ na Jpac mejọ m and ọ kama mmejọ m na fight ya now. Maka o nwere onye mejọ m owute m that can ever last for 1 week, 2 weeks without getting full karma, without getting full problem in your life. So o mejọ m and the amam na mejọ m so n'ihe na-eme ya today. And I vividly know, okwuwala ọnụ okwuru ibe emele eme about me onye in the public space. His gullible fans kwete mana ndị nwa credo mana Junior Pope to Ifeanyi Uba, from Ifeanyi Uba to Akwa. Jpac, you are not in the picture. Daalụkwa.